Ịbịago gwunye ebe gwunye n'ụlọ nna gị nọkọ nke nne gị nọ. Ofu mbọsị chefuo onwe gị maka na enweghị ya enyegbu m kama ha ga-enyegbu m nyegbuo ha. Nne biko rapụ m aka isi obodo oyibo wee nata kama iyi eburu ngwa afịa bute na be m ka m buru ụzọ họrụsịa gorụsịa iburu jee bunye ndị ọzọ mesịa kịta na-asị ndị a buru mfe onwe nke m na-egbu. Nne biko ka m gbochie gị. Ụtụtụ ọma. Ụtụtụ ọma nwa m. Kedu? Eji m aka na ịrara ọfụma. Arara m ọfụma. Ma ngịkwa? Arara m ọfụma. Nna chọrọ m ka m jefu ezigbote ọyị. Ọ dị mma. Gbaje dị ọfụma. Nna biko ha nye gị ihe elie nye gị nwụọ erikwana anwụkwana enugo ife ọbụla ị chọrọ iri ekwa nsi elu gị. Nne, ọrụ ma nke a echegbuzina onwe gị maka na enweghị ya enyegbu m kama ha ga-enyegbu m nyegbuo ha. Ise. Ngọ ya adịgo mbata ka anyị nọtakwa ọsịsọ. Afụrụ gị n'anya karịsịsịa. Nna anọ m na-eche ka ihe mere Annabel abịaghị ebe a since iji wee nata. Ọ na-ekpọbụ ya n'ekwentị? Nne m, akpọgo m Annabel ọtụtụ mgbe mana Annabel anaghị aza oku m na-akpọ ya n'ekwentị. Ndọ na-akpọchi ya n'azụ. Unu oseburu okwu tupu ijebe obodo oyibo? Nne m, ihe dị otu a dọrọ nke kacha atọ m n'anya bụ na ọ naghị akpọchi ya n'azụ. Ka ezi m nke bụ na ọ da-aza ekwentị gị ọ da-akpọchi na ọ bịaba ebe a. Ọ dị mma, nye m nọmba ya ka m jiri aka mkpọ anyị. Nne m, kwana ihe ji akara ekwentị ya eme? Ka mụ abụ nne gị ka m kpọọ ọnya ka ọ gwa m ihe na-eme ma ọ nọchọ ọzi ma ọ nọchọ ka ọ gwa m. Tinye nọmba ya ebe a. Nke m kọọrọ m ka isi wee gaa bụrụ ebe ị ga na mba ofesi gbagasịcha m ihe ndị na-eme n'obodo anyị ya ụbọchị m dịka ihe dịsị ebe a. kebe eziokwu bụ n'obodo a maka ayọ dị mma ibi ebi. Ịma na imekwanụ njibata ahụ na ngwa ngwa m gụchara akwụkwọ nna m kpọọ m sị ka m bịazie bụrụ onye isi n'ofu n'ime ụlọ ọrụ ya. O mere nke ọma. Nwoke a bụ ezigbo mmadụ na ibudo otu si wee rụcha n'ụlọ niile nka wee si gị bịa n'aba na ya. O mere ọfụma. Nna m bụ ezigbo mmadụ. Na-ekwu ezigbo mmadụ ka ọ bụ wee ruo echi. Kedu ga ebido ọrụ?
ngwa ngwa nna m bata wee nyefezie m n'aka akwụkwọ niile gbasara ụlọ ọrụ anyị ahụ. Mbido ọrụ ozugbo. Ikwuru eziokwu? Ekwuru m eziokwu. Otu a ka o mee. Ehe, ka ị maka nwanne gị nwaanyị nke obere. Nke ahụ ka ị na-akpọ nke obere, onye abụrụ ozikwo nke obere ịfụcha ya otu a ka ọ tochana ha. Mana nkịta ọ na-echezi ule o lere ọ ga-eji ya ba na mahadum nnukwu na akwụkwọ ka iwe marazi onye na-agwa gị n'otu gị ọfụma. Na ọ gụchala ogo nke sekọndịrị. Ọ gụchago wee na-achọ ịba nke nnukwu ụlọ akwụkwọ nya mahadum. Ọ gụsigokwa onye ahụ etosigo agbọghọbịa. Ụmụ kemgbe nna m si wee mechaa m onye isi ụlọ ọrụ ya, obi na-atọkwa m ụtọ, ezigbo obi na-atọ m ụtọ. Mana ọ na-abụ ngasị ụra abata ike agwụcha m, adị m enwude efe maka onwe m, adị m enwe efe maka onwe m eziokwu. Mana obi dịkwa m ụtọ ahụ si wee nye m ya bụ ihe na-arụ ihe na-eme ka mmata na ọ bụzi gị bụ onye isi na ofu n'ime ụlọ ọrụ nna gị. Amara Chukwu bakwara ụba n'ebe ị nọ. Amara nna gị bakwara ụba n'ebe ị nọ, maka na ọ bụrụ na nna gị agbaghọ mbọ wee nọrọ ebe ọ nọ ugbu a wee nwee ike ime gị onye isi n'ofu n'ime ụlọ ọrụ ya, o nwere ike ịkara ịnọ n'ofu ime obodo na-akọ ọrụ ugbo. Obi m, nwa gị na-agwa okwu otu a, nwa gị si na nga alụ n'ofu ime obodo na-akọ ọrụ ugbo, ọ dị ọkwa mmụọ, ọ dị ọkwa mmụọ. Ịma nọ njakịrị ka m na-agba gị na njakịrị. Nne m obiara na nna anyị abata n'ahụ. Ị na-ama ego gị na-arụ ọrụ, ego gị na-ekwu okwu. Ego na-ekwu olu na-eri eri ga na-eri nke eribi idebe iri na-eme gịnị ochierigoji ịkarịkwa ọkwụrụ ọka gbanye agbara nwaanyị anụ ebe a na-eche sọsọ maka nna m nne m mgbakwa m ihe unu na-eme ebukwa m akpa agbagobe jee na nwaanyị ka o chee maka ụkwa ebe ife m ga-egbugo n'elu si wee mmiri wụọ arụ wụjuo m obi m mgbe aka bịa gbuo etu ya
okpu ndị uwe ojii esi cherezie ndị niile ebu m n'obi na igotesi ife ndị a na-atọ m dịka ife a na-akpasa akpa a na-ajụ ịtụ ya gbamkpam isi ebe a na-aga ọ na-ekpo ịka ya nọrị ofu ọ na-ekpo ndị Igbo a na-alụ ofu kilomita ma ọrụ ndị oyibo ya maịl ọ na-ekpo n'azụ ndị ka na-apụta apụta na-ekpo ọ gbasa ọmụme onye ji ego nwaanyị ji ebe ahụ na-azụ ike ego jesi achọghị m inye nsogbu n'ikisi oge ndị ọwa n'ebe a jide ihe bụ akwụkwọ ikike ụlọ ọrụ anyị nke ịma achọrọ m ka ejide ya ejikwana ya egwu egwu ekwene ka onye ọzọ gụna onye ọzọ akpa n'ife gbasara ya ekwene ka onye ọzọ fụ ya debie gbanarịkwa ụmụ nwaanyị n'ihe gbasara akwụkwọ a debie ọfụma chekwebie ọfụma n'aka ka ọ dị kịta ife ndị agwa ife a bụ na m ga-ejebe obodo oyibo mgbe na-etere aka ma mụ nwere ike ịnọ ebe a kịta gwa na m ga-anata mbọsị maọbụ mbọsị. Nna m ịma na ọ bụ gị ka m na-elekwasị anya. Achọrọ m ime ọfụma karịa ka isi ime ọfụma ka utoro m na-eri kịta dịka nwa gị ka ụmụ m wee nwee ike iri ya. Ịma na ndị ọyị m niile na-efe m dịka eze maka ego inwe. Achọrọ m ka ime ya iwelite ọnọdụ ụlọ ọrụ a ha akpọzie ewu isi ala onye ka m na-ekwu nna m ga-eme ya. Ana m enye gị okwu m taa na m ga-ewenye ụlọ ọrụ anya n'ego ogo dị elu mgbe atụkwasịra m obi na gị mgbe ya dịrị amamife ị ga-emenwu ọkwa ụlọ ọrụ nke ọ bụ ụlọ ọrụ nna m ụwa ụlọ ọrụ so ọ bụrụ na m agbara mbọ n'ụlọ ọrụ nna m kezi onye ga-abụ ya mgbe nọ mba ofesi ọtụtụ ihe dị iche iche ga-enyere kọmpanị anyị aka bụ ihe m ga-emụọ. Gbaa mbọ bụ n'ihe ọrụ m ka ọ bụ hapụziere m nke a m na-eme ya ọfụma. nke m ana m abịa bịa ọ na-arụzi m ala a na-agbazi ọsọ a na-agba n'ọsọ mana ọfọ onwe obere anyị na-abịazi mmadụ eju ebe niile anyị ama na odogwu bata abanụ na afọ onwe ya ebe ka isi ichiata azụ abịa m echefuru m etinye nka gị nye ka m bịara iwere gị na nchefu bọọlụ ị na-echefu ofu mbọsị chefuo onwe gị nne m bịa ka anyị nke ọ na ebe na-agazi ka kwadochara ofe anyị na-eje gị nwe ebe ka ị na-eje akwa ịkwadocha ịpụọ anyị nwa akwadogo nke anyị pụọ o nwere ebe nchọ ka m na-eje ka anyị jee legharịa anya Kikina. Adịkwa m mma obi m. Ị kwadogokwa ọrụ? Akwadogo m ọrụ. Ọmụma asaa.
mana ị kwesịrị ịnọ n'ụlọ ọrụ gị. Ama m na m kwesịrị ịnọ n'ụlọ ọrụ mana m sị ka m bịa n'mara ka isi wee dị mgbe nọkwa etetekwara ọfụma tupu m gawa ọrụ. Onye ka m ji ekwu maka gị. Ibukwa m ụgbọala m m sị ka m bịa ka m kwụrụ gị nkwoje gị n'ụlọ ọrụ gị tupu m wee gawazie na nke m. Ka ịkwa n'ebe ọ dị? Moto ọ dị na iro, apakịrị m ya n'ọnụ ụzọ ụlọ ebe ahụ. Sizie ka m bịa fụ gị. Ime ihe a ga-eme ya. Gịnị bụ ya gwa m? Mma agwa onye nche m ka o butezie ụgbọala gị n'ime ebe a. Anyị eburu ụgbọala m wee gaa. Ụgbọala anyị. Oke ụgbọala anyị. Anyị eburuzie nke a bụ ụgbọala anyị. Wee gabazie. Ngalo ndọrọ ọpụọ gị n'ụlọ ọrụ gị wee gaba na nke m. Ọ bụ na mmechi ọrụ naba bịakwa buru gị. Ya anaka ọnụ. Obi m afụka gị n'anya. Afụkwara gị n'anya nke ukwuu. Kemgbe isi wee nata ọgwụ a na-emezi m ka obi na-adị m mma. Ma kemgbe nna m si wee mechaa m manija onye isi ụlọ ọrụ ya adị m enwe efe na onwe m eme ihe ọbụla izu ike mana kịta ị nataziri ị ga na-ebuzi m ka m zuzie nke m na-eme ọrụ m ka ọ bụ bịa banye ka anyị pụba amụma asaa onye na-ebe eji ọrụ akụ ugo m. Obi bata moto ka anyị gawa. Daarụ imeka n'ụbọchị taa. Obi nke gị na-asịkwanụ m daalụ ihe ime ka m kwesịrị na ime m chefuo na onye ibe ebe nọ ọkwa obi m ka ebe ịhụna ụtọ anyị dị bụ otu a ka nwaanyị ọbụla tozuru na nwaanyị ụdịka nwoke ọ chọrọ ụtọ a ka ọ na-adị nwoke kwụsịnsị nwoke rijuru afọ nwoke gbara agba ọtago nwoke dị ka a chọrọ ụdị nwoke a ka ụmụ nwaanyị niile na-agbalịkarịka na-agbalịkarịka ka ha wee nweta obi m. Ị ma na ọ ga-amasị m ịnọtụkwuo ka mụ na gị nọtụkwuo n'obere. Obi m ọkwa kemgbe ka mụ na gị nọ ebe a ka m nakwa anụ ka m gasa ahụ rie nri ịmụ na otego mpụ ndị ifu na o nwere ka ụbọchị dị kịta chi na ahụ agbatu. Ịma ihe ga-eme ngwa kwe m nkwa na ị ga-abịa echi. Ekweghị gị nkwa na m ga-abịa echi. Siwadịrọ ka m fụzie gị echi. Nsogbu abịa akpa m ngwa n'oo. Okay. Kannawa kachifo Ijeọma ọmarịcha m kachifo papa mgbede ọma. Kedu onye bụ onye a gịnị ya na-ekwu? Ọ dị m n'obi o nwa m chọrọ ịnụ anụ ka ọ bụ. Na-ekwu eziokwu? Maazị keta enweghị ọdụm n'obi ị chọrọ ka nna ụmara jeche gbakọ wepụ sọ ọ bụkwara m achọ ka ị mara nna m ịma na ihe niile nwere mgbe ya mana m agbakọla ịnọ n'ime ụlọ. Mba, anọ m n'ime ụlọ, ana m ezu ike. Nya ịnọ n'ime ụlọ anọ m ọnwụ na mmanụ ọ ka m igosi gị ya gị efukwuo na efu na nwa ọ chazuru achazụ. O nwere ihe mebiri emebi. Anụ gbanata echi bụ nta mana ị akpachapụ anya tupu ịzọnye ụkwụ na mma anụ ife ịsa n'anya. Uche m dị ọfụma. Anya ka ọ bụ ikere ọ pụọ na ọ bụrụgo moto pụọ. Ọ dị mma. Nsogbu adịrọ. Ka ara eje n'ubi ka ji na-aka.
ejekwa m ọrụ ya si nnọọ ka m nwere nnọọ taa azụ ike ọ bụrụ ego ọbụla na-adọkasị so ahụ wee sị ka m jọs zuo ike taa ọ na-adịwa mkpa ọfụma ka rapụ ichefu nwanne m na Linda wee nwanyị Linda nwanne m nwoke nne daruo nnọọ baị nnọọ ihe ọbụla ị chọrọ anyị zukọ eme nwanne m nwaanyị ga-enye gị ya nwanne m anyị afụzi afọ gị n'anya nna agbagote It's not, I think it's not late. Linda! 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 Ke bi ju ọgbọ wiru gị ozugbo efu nwanne m nwoke. Lucy, i chetara mgbe m gwara gị maka onye tụbara m ime? Echetara m gwọba m ka ife mee. Onye ahụ fụrụ n'ime ebe a ụnyaahụ. Isi gị ịmakwa ihe na-akụ nwata nwoke anyị fụrụ n'ime ebe a bụ nwanne m nwoke. Chere o nwere ihe na-agbagoju m anya ebe a m chọrọ ịghọta. Ị na-achọ ịkọwalụ m na ọ bụ nwanne m nwoke bụ ihe tinyere gị ime nwa ibu n'afọ gị. Ma asịkwara gị asị onye nwa mana ihe gbagwojuru m anya bụ na mgbe m gwara ya maka ime a ndị ekwentị ya niile gbanyesịrị agbanyesị enweghị m ike inweta ya enweghị m ike ịma ebe ọ nọ. Hey! Lucy, ma ife ị na-ekwu ị mara ihe niile ị na-ekwu ebe a na-agbakasị m isi. Nwanne m nwoke tinyere ka ime kịzi ka nke a si mee. Asịkwanụ gị asị onye nwa Ihe niile na-akọ ekosa dị m n'isi. Nwanne m nwoke mba ekwenyere m. Ka efi na-akpọ m. Ahụ m ya n'anya. Aghọtara m ifuru onye n'anya. Eyi gị nwaanyị ahụ. Oyi m nwaanyị. Ka ifo mme gị. Oweli ife ome mana ahụ m ya n'anya. Lekwene m echichi. Onwe ife o mere gị mana ifu ya n'anya. Onwe nnọgide ono onwe ihe mmadụ ya ngwa. Ugbu a ka efi chọọ ka m mee. Kpọgara ya ezinụlọ ya. Kevin! Ihe ọ. Biko Kevin! Lekwe anyị agụgbasịa ndị ya eso wee gwa imu nwaanyị okwu nye agụbacha ndị ya achụpụ ya n'ụlọ. Kevin pụtakwuo solukwuo nwamba nshi. Kevin! Mana Kevin isi na-agwa nwa okwu mụ na ya ekwekwa ya nwa tinyere ka mpụta iro mụ na ya na-ekwekwa rapụ mpụa. Kevin! Kevin! Hey! Kevin! Nwa ka ị kpọchitere ụzọ n'ezi. Nne! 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 Kevin, mepe ụzọ a! Ọkụ ifu nwa onwete gị Kevin, nwete gị n'ebe ahụ! Mepe ụzọ a na! Aghọtadị m ihe ị na-ekwu. Odoro dị m anya. Ka ị ga-esi wee nesisia nwa m anya isi na ọtụbalị gị ime ekuke dị ka gị kedu ebe o si wee banye ego dị ifu ụmụ agbọghọ na-achọta nwa m ụmụ agbọghọ jele akwụkwọ a na-asụ obodo oyibo na-adapụ ọ bụrụ nkịta dị ka gị. Mumi wene ya nwayọ ihe abụ nwa mmadụ. Wee na-eme gị n'isi? Afụgo m na gị na ya gbakọtara aka
wee chọọ ka unu kedo nwa m nwoke kechisisi anya wee dobe ya n'akụkụ ọmanelu na abụọ ọmanle Mami ihe nna Chikwu ebe ahụ ka anyị jiri ya nwayọọ. A na-ama ama o nwere ike ọ bụrụ na eziokwu ka ọ na-ekwu. nwa bụ amụsụ ọ batago na kọmpaụndụ na-esisisi anya fụka ụlọ jụrụ ebe niile ụgbọala jụrụ ebe niile ego dị ọbịa sị na nwa m jere obodo oyibo ya fụ ekuke dịka gị nọ n'ime obodo tụpụrụ gị ọnụ ọfụgozi nke na gị na ya dị n'ala ọtụba gị ime ifere adịghị eme gị na nwoke tụbara gị ime agbọghọbịa dịka gị ị na-echelu kpuchie ụkwụ ka abịa kwụ ụgwọ isi gị ka esi anụ nwaanyị Mami ka ị mere ihe eji wee chee ụdị echiche a ife nna Chikwu ebe a bụ ọ ka mma na anyị rapụrụ ihe niile a ọ ka mma na anyị gbara dum ka nwanne m nwoke bata o nwere ike ọ bụrụkwa na ọnyanwa ọ bụta anyị nke oke ọrụ anyị ka o si wee ma anyị anụkwa n'ọnụ nke ya nwa ma ka esi etinye okwu ọnụ ọ dị ka ihe na-eme gị ịchọ ka fesie gị ihe na-ekwu nkwa n'eziokwu enwere m ike iji ihe ọ bụla ịchọ wee ṅụọrụ gị iyi. Gịnị ka ị kpọrọ mụnwa ma ọ mee gị tụrụ gbagbukwe gị ebe anwa ma ọ mee ma ọmụkwue gị ebe anwa nyiri nne gị iruru ọ dị ka nwa ma amụ amụ kọsi nwere ụbọrọ mmụọ ma ọ mee kọwasịrị ịrụpụ ebe ọsụsọ sebe ịrụpụ ọsụsọ naanị ya na-adịlụ nwa m ime Sonia si mmiri pụọ lekwanụ m anya o anọkwa m na nke m o nwa m bụ nwunye ọ ga-anụrụ achọtagoro m onye ọ ga-anụ kasị egosi n'obi nne m ịma na kemgbe akụkọ a ji akpagharị n'ezinụlọ anyị ana m enefere ya anya na-eche na enwere ihe ọ bụ na ọ gbasaghị m maka na ama m na m amara onye a nwata nwa agbọghọ a na-ekwu maka ya achọrọ m ka ị kwere n'ihe a na-agwa gị maka na ọ bụ eziokwu afọ abụghị m ya mbụ amaghị m onye ọ bụ ọ bụrụ m nwa tụwara ime broda mọmi n'ihe m chọrọ igwu unu broda ọ na ị chere na ọ kara ịka mma na ị gara iche echiche ọfụma bifo inwe mkpebi na ọbụrụ gị mere ihe a cheki ime onwe gị ọfụma jụọ onwe gị ajụjụ chi ọ n'ọsọ onye gwa gị n'okwu a isi ekweghị mma ọnwụ na ọ bụrụ na obere nwanne m nwaanyị ka ị bụ ọkwa nwa agụ ụra mma ama gị ihu gị anụ anụ a efenye gị azụ afọ m ị na-agba ya ukwu maka na ọ bụ ezigbote ọyị gị ka ị wee isi ekwu ihe dị otu a n'ebe nwa nwanne gị nwoke nọ ana m agwa gị na m amara onye a afọ abụọ m ya mbụ ọ bụrụ m nwa tụgharị ime ka etu ọzọ m esi wee kwe ka ị wee ghọta Ihe ị na-ekwu akpagha m anya maka na otu a ka anyị si na-ekwu mgbe ọbụla anyị na-enwe nghọta nne m ọkụ ị na-afụ ihe ọ na-ekwu ekwekwana ihe nwata nwa agbọghọ na-ekwu bịa n'ime anya n'ihu ọfụma ka m gwa gị ịmara ihe kara gị mma ibukọrọ ngwongwo gị niile bụrụ ozu onwe gị si n'ụlọ apụọ maka na mụnwa bụ Nelson nwụọ m ike n'ụwa ikwete n'ihe m emehọ ebe ịfụ m abịago m ịnọ egwu igokwa m ọkwa sọsọ Chukwu m ihe mere nwanne m nwaanyị ji kwuo kpọrọ m bịa ebe a bịa nwa agba ọ dị ka ihe na-eme gị n'isi ịbịago gwunye ebe gwunye n'ụlọ nna gị nọkọ nke nne gị nọ bịa ịgba ihe dị gị mma
iburu ihe a na-enwe nna nọ gị n'afọ jee chụọ nwoke tụgharị gị ime buru ya bunye ya iloro na ị ga-eji afọ ime bịa kechie nwa m asị ka ị na-asị gịnị ka ị na-amụ gịnị ka ị bụ n'afọ mmadụ amụbe mbụ mechie ọnụ gị mọmị gịnị ka ihe na-adị ọma ị nwere ihe nji agwa gị nkịtị bụ ewezụga na ịbụ obere nwanne m nwaanyị ya na ọzụzụ enyi m na mba ofesi na nwoke anaghị eti nwaanyị ihe ọkwa gị na oyi gị nwaanyị a baina aka gị omeko na ihe tinka ka ụfa bịa Nelson gee m ntị fụrụ ihe niile ị na-ekwugheri gbasa dị m fụm egwu igokwa m nwede ebe m na-eje n'ụlọ ha mba bịanụ igwe ego bịara gị gwa m ọfụma nwa ticha na-asị nwa m biko gwakene m nne na nwa gwa m eziokwu na eme anya ọgụ nwa tụwara nwa agbọghọ ya eme kama na mbụ nne gị ọ bụrụ na ihe i mere gwa m nne m achọrọ m ka ị kweta n'ihe m na-ekwu amụrụ nwata nwa agbọghọ ọ bụrụ m nwa tụwara ya ime afọ ha bụ ọmụ ya mbụ ka ịdị ka m esi wee tụwa onye m afọ agbọrọ ime mbụ ka enyezie mmadụ anya ozugbo afọ ime aba sọsọ anya mbụ m na-afịa bụ mbọsị anụ nwa nwanne m nwaanyị wee bata n'ụlọ anyị ọ dị ka ihe a Linda gwara m ọ bụ eziokwu ahụghị ihe m na-aghọta na ihe niile a ka ebe m ebido mbido n'ebe Nelson nọ ka m bido na nke Linda gwara m Chineke m ewu atakụkwa m ego n'isi amamihe akọ na uche ka m na-eji wee sonye ya akọ na uche ka m na-eji wee sonye ya mana ka ife m eme n'ọnọdụ a m ya ajụ Nelson na ajụjụ eche m na ọ ya aka mma ka m jụọ Nelson na ajụjụ nke bụ eziokwu bụ na m abụghị onye nwata nwa agbọghọ ahụ nwanne m nwaanyị ana m ayọ gị biko ka ị kweta ihe anyị ekwu ọkpọrọ onye anyị gị nwaanyị ahụ ị na-agwa m ka m kwetere ya nwata nwaanyị a n'ebe a na-akọwa na ọ nwata gị ọfụma ebe a ka ị nọ na-agọnarị ya ka ị na-agọnarị ya ike ụka m na-agọnarị ya ọ na-asị na ọ maka Port Harcourt isi ji wee mara m nwanne gị ụka Port Harcourt ọ bụrụ obodo Igbo ka si wee bata nke bụ eziokwu bụ na o nweghị onye ọbụla m chọrọ ịdụnyere n'okwu a o nwere onye m na-adụnyere ma gịwa ma Linda o nwere onye m na-akwado n'okwu a naanị ihe anyị chọrọ bụ eziokwu ka mgbagoju anya niile akwụsị mana ọnụokwu gị na-egosi na ị na-agbanyere okwu ị na-agbanyere okwu maka ọrụ gị nwaanyị ka ọ bụ ọ gị kpatara ya n'ụlọ a oge nwata nwaanyị a isi na ọmụma tụrụ gị ime gosi m ihe gosiri na ọmụ tụrụ gị ime ka onye na-enweghị anya ime ọ na-agbasi dị osigo Linda oyi nwaanyị ka bụ oke ma oyi ọ dịka ọtụtụ afọ mụ na gị bido dịbara mma amatara m gị dịka onye na-asị asị esitụbụkwa m asị mbụ
biko gosikela anyị ihe ga-eme ka ị nwee nghọta na nwanne m nwoke na onye nwa bụ ihe tụwara gị ime anọ a na-ekwu okwu ya nna. Ekwuola n'ihe a kwuo gbagharịa maama ihe ọ na-etinye ebe ọ makwa ka anyị si afụ onwe anyị mana ebe ọ sikoro na ọmarọ sikwanụ m weta ihe gosiri m nsogbu adịrọ nye m obere oge ka ngosi nọ gị weta ka m nwazi ihe gosiri m ka mma na onye na mmadụ anya afọ ime abaya na-akpazi n'ikuku. Ewu Nelson, ọ bụkwa n'ụlọ ịkpọ gị broda Nelson ya na ịtali tatasị afịcha ọnụ Isi adịghị mma. Onye ka anyị nna. Awụ m kịta n'aka ya. ife amụ n'aka eji enyere ya nnere ya bụ Nne gị nke m na-aka. Nelson. ọ na-amara gị ọ na-amụ gị Nelson ọ na-amara gị Ike ike ukiri m ya, tinye m ihe a, ka m tụrụ ọnụ. Ihe a kịta anụwa, ihe anụwa o wetara na ahụ ọgbebe ihe asị, ọgbọghọ m anya ya. Mechikwa ọla ebe a, amụma m kwago ụra. Nke bụ eziokwu ka na-agbagwoju m anya bụ na m amụrụ nwata nwaanyị a ka ị ka m na-esi wee tụwa ya ime wee na-asịzikọ na ọ bụrụ ọzịkọ m tụwara ime ihe nke a ka na-agbagwoju m anya. Nelson, ya bụ ife ka na-agbagwoju m anya. Esi na ịmalụ nwata nwaanyị a afụgbọghọ m ya mbụ, afụgbọghọ m ya mana ka maka ife onyonyo o wepụtara si na ịnọkwu n'ime nwata nwaanyị a ịnọlụ gịnị maka ife onyonyo ka ị nwere ike ikwu maka ife onyonyo a? ị na-ekwuzi ka ọ na-ịmahụ ihe dị n'ekwentị a. Ihe niile abụ ihe a na-arụ a na-arụ ya. O nwere ike bụ unu jee na weta foto m ịghọta o wetego foto m site n'ekwentị na mba ụwa nke ịghọta Facebook na o wetere foto m ebe mmụọ m kwesịrị ike na onwe ike nwụ na Facebook o si weta foto m. Nelson, ihe bụ eziokwu bụ na aghọtakwara m ife ị na-ekwu. Aghọtara m ife ị na-ekwu mana ị gasị m chee gịnị amaghịzi m nke bụ eziokwu na amaghịzi m nke bụ eziokwu. Ife agbagwojuru m anya ị na-ekwu dịka ikwetaghọ n'ihe nkwu. Ọnụokwu ga o gosiri ikwetaghọ n'ihe nkwu. Ị ga-asị m kwuo gịnị? Ị ga-asị m kwuo gịnị Nelson? Nke na-agbawa m obi na ezinụlọ m fụrụ n'anya nji maka ha wee bata obodo a ha agbakọtaziri m azụ ọ dịzie ka ha na-ekwerezi n'ihe nwata nwaanyị a na-ekwuzie n'ọdịnobi. Annabel ọ gbahapụkwana m o kwetezi n'ihe nwata nwaanyị a na-ekwu maka na akụkọ anụ nwa m amụrụ ebe o si dịrị akụkọ a na-agbawa ya obi, ọ na-agbawakwu m obi. Ọ ka wụ ihe m na-emegodi ka ọ dị n'obi kwete na ọ bụrụ ọmụnwa mere ihe a. Ị ga-asị ya chee gịnị? Ọ bụrụgodi gị Nelson, ọ bụrụgodi gị gịnị ife ị ga-eche? Ị ga-asị ya chee gịnị? Aga n'ebe ahụ si ebe ahụ pụta. Ọ bụrụgodi gị ị ga-eche ife ọ na-eche nnukwu ka anyị nọdụ ka anyị chekọọ ife isi ọnụ ma ka ọ ga-esi wee dị mma ka anyị na-eche otuo kasị wee kwu ka anyị tụkọ isi ọnụ ka anyị maka anyị ga-etinyere aka. Ihe abụrụ ife mba ọ bụrụ ife mba. So ya bụ ife bụ ị ga-ajụnata
ịjụnata anyị atụkọ isi ọnụ ka anyị chụọ ebe anyị aga nọ ọ bụrụ life or hero anyị anwụchalụ anyị na-aṅụ nkwụ anyị na-aṅụ nkwụ elu ma nkwụ ana nye anya bụ ife a na-aga ka o nwekwa ife ịghọta ọ bụrụ na mma aka ha m ịbata ọ bụ mbata m batara ebe onwe họzi m isi aka m na-ekwu ya na-ekwusi ike aka m ịnọ na mba ofesi maka ọ bụrụ na nọ na mba ofesi a nwata nwaanyị agaghị n'afọ m anya wee na-ekwu ihe ọ na-ekwu na Nelson na mba ofesi ka gị mma mba ofesi ka gị mma o nwezikwa n'isi mbata o nwezikwa n'isi ọ dị n'obi m ahapụgo m ezinụlọ nkwụ ekwenyekwuo ihe na-ekwu onye iwe m niile na-aganyechara bụ nwanne m nwaanyị maka na ọ bụrụ na nwanne m nwaanyị akpata nwa agbọghọ ebe a n'ụlọ anyị a ihe niile a na-eme ugbu aka ahụ ibe eme ọka ahụ ime Nelson nke bụ eziokwu bụ na aghọtakwala m ife ị na-ekwu mana gị butuo ọnụ dị mkpa ka ịwụ butuo ka anyị tụkọ isi ọnụ anyị amala ife anyị ga-eme atalụ nga ụta atahụ nga ụta chaa ife anyị na-eche ka anyị kwesịrị ị na-eche ngozi ife onyonyo a dị ebe ana m agwa gị sị na ọ bụrụ na ọmụnwa tụwara nwata nwaanyị ime ọ ga-ekwete nnegozi m anya nwoke dị ka nwoke na-adị onye ego bụ ihe adịrọ abụkwana nwoke enwere m ike ịnụ ọtụtụ ụmụ nwaanyị one ọbụla nchọ nnụbata ya anụ mama afụrụ ya na mama afụ ya anya ebe ọ bụ na ọmụmụ nụbata ya maka na achọọ m ka nwa m ọbụla na ọ n'iro enwekwa nwa m ya anọ n'ezi Chukwu ekwekwana mana ọ nke anụnwa m amara ụnyaahụ amaghị m ụnyaahụ Fred ghọtagodi m na m amara ụnyaahụ ahụba awụ ebe mgbagwoju anya dịrị m na ebe a ka o si mgbagwoju anya dịrị m ebe a ka o si na nsogbu adịrọ ọ bịago onu ma ọkwa ihe ndekwasa ọ dakwasara n'onu ka anyị na-ene ka anyị mara ka ife ga-esi wee dị ka Chukwu okike abịa ma ọ ga-azọpụta gị eziokwu na nwa nwoke Nelson nwere ime nwekwa ike ọ bụ na Nelson na-ajụ ịlụ nwaanyị biko Nelson hapụ maka hapụkwa m biko ya bụ Nelson n'orugo gị nke ịtụba nwaanyị ime ịtụbasịa nwaanyị ime ịnọrọkwa n'enyo na-agọlaghị nwaanyị ahụ ubi m amara m nwaanyị a ọ bụrụ ọmụnwa ọ na-ebo m ebubo gịnị ka m ga-esi wee tụwa ya ime ebe m amara onye ọ bụ ikwuru okwu isi na ọ na-ebo gị ebubo gịnị ka m na ọ na-ebo gị ebubo ị na-esiri m anya n'iru wee na-agwa m na aka gị dị ọcha n'ebe nwata nwaanyị ahụ na ọ bụrụ gị ma ọ bụ onye tụba ya ime ụdị ị na-esi m anya ejiri ngwa ụmụazị n'anya ọ dị mma ekwetego m na aka gị dị ọcha mana kedu ka ndị mmadụ ga-esi gị ekweta na aka gị dị ọcha kedu ka ndị bụ ụmụnne gị ga-esi gị ekweta na aka gị dị ọcha na ọ bụrụ ngụ ma bụ onye tụba nwaanyị ahụ ime obi ọ bụrụ na ikwete na aka m dị ọcha obi ga-abụ nsọ aṅụrị maka na ama m na nwata nwaanyị a nwanne m nwaanyị kpọbịa n'ụlọ a ọ bịa ka o tisaa anyị
esiri ezigbo asị Nelson efuru ihe anụnwa onye mụ na ga ụtọ mụ na ga onye doziri m nkịta onye doro m n'onu maka na achọghịzi m ihe ọbụla gbasara ụtọ mụ na ga biko gara onwe gị ka mụ nwa gara onwe m achọghị m ihe ọbụla na-enye m nsogbu na ndụ ma biko ọ bụrụ na otu a ka ọ dị gị n'obi na ị ga-esi wee gbatọpụ m gaa kwụọ ụgwọ isi ya enobịa nwanyere m efe na ndụ m anwakwa na nwa na ndụ gị ọzọ wee were ụkwụ gị a wee bịa na be nna m ma ọ kpọọ m n'ekwentị anwakwana ya nwa ọzọ biko na ọrụ onwe gị ka m na oru enwe achọghịzi m biko Obi ọ na ị naghị eche ihe a na-eche enwere ihe m na-eche ihe m na-echekwa n'ụbụ na ọ dị ka ihe a nwata nwaanyị a na-ekwu abụ izu nye na nwanne m nwaanyị gbaa maka ngwa ngwa nwanne m nwaanyị kpa nwata nwaanyị ahụ ịbata n'ụlọ anyị a ihe niile ahasa esiri asị Nelson kedu ka o si wee bụrụ nọọsụ gụ nwa bụ nwata nwoke nwaanyị a nwa lesiri anya n'ụwa wee bịa wee sị na ngwa abụọ ịtụba ya ime ị nọrọkwa n'ebe ahụ na-agụ n'ahịa biko n'ọrụ onwe gị achọkwa m akpụkwala m ọzọ n'ọrụ onwe gị biko obi m emere m ya Nelson ka onye gị na-ene nwaanyị ekwensu a nwaanyị ọjọọ a ọ na oru bụ mgbe ị ga-akwara ngwongwo gị si n'ụlọ anyị pụọ ka m gwakwa gị ọ bụrụ na ị na-eche na mụnwa bụ Nelson ga-ekwete na ebubo anyị na-ebo m esiwuo onwe gị nke ahụ bụ asị maka agaghị m ekwe mụnwa enweghị ike ikwete na nwa m amara ebe o si wee bịa ọga n'ịmanya ifuru ihe niile na-akọ ihe ifuru mkpọtụ niile ị na-eme mmepe ndị oyibo na-akpọ trash ọ bụrụ na ọ bụrụ ofu ihe ọkwa mgbere ụra nwa gị ntị ọ bụrụ na ọ bụrụ na m si mba ofesi wee bata and ebe ahụ akụziri anyị ọfụma na nwoke anaghị etinye nwaanyị ihe ọ bụrụ na ọ bụghị ya aka m ọkwa nwere ụra mgbuo gị n'ihu gị ezi gị niile a awụsara n'ala eziokwu ya bụ na nhapụ gị aka ma mụla egwu ekwe gị ma mụla ịma ya ka ngwa gị ị na-egbu onwe gị oge maka ịfụrụ m nwa ebe a nọ abịago m ịnọ Linda ị mara ịdapụtara ekwensu onye ọsụkwa gị na-akpọ onwe gị maka na onye kwenye asụ mma agaghị ekwe na nke a enweghị m ike ikwe na nke a tụ onye ga-esi na ndụ m gaa bụkwa ihe gị sebe mpụ gaa bụ ihe gị sebe mpụ gaa bụ ihe gị sebe mpụ gaa bụ ihe gị sebe mpụ ihe na-eme abịala m ozugbo ozugbo ị kpọrọ m ka ị na-eme ịmakwana DNA test anyị ga-eme na-egosi na ọ bụ mụnwa bụ nwa ahụ na ọbara m ka o bụ. Nelson echi ịgwa m na gị bụ nna nwa ahụ ya na gị nwa tụba nwa agbọghọ ahụ ime Nelson mbanụ ka ịkwanụ ka ọ ga-esi wee bụrụ ma ọ bụrụ na m nkwete na ahụ ka ihe dịkwanụ na ya mana ọ bụrụ m Nelson echi ịgwa m na gị tụba nwa agbọghọ ahụ ime kedu ihe o ji afịara ụmụ niile ahụ ikweta n'ihe m na-ekwu so echi ịgwa m na foto ahụ ya ihe onyonyo nwa agbọghọ ahụ gosiri anyị
wasị. Fred, gwefọ isi m jugodere eju na ihe na-agụ m na-arụ ịnakpụ n'ime ụlọ gadị na-alagodi n'elu akwa ka isi wee nwee ike ịjụ m oyi. Nelson, nya mụ na ba o nwere ife eche ịgwa m. Nelson, mụ na ba ị chọrọ ịkọwalụ m ife na-eme ya mụ gawa ọ nna ba Nelson. Ọ gịnị na-eme n'ụlọ a? Ke nnọọ ife na-eme n'ụlọ a? Ma cherekwanụ, o nwere ka ọ ya esi ma ebula eziokwu na Nelson tụbara nwata nwaanyị anyị ime? Mana Chris, kedu ihe m na-eche eche? Mbanụ, ọ bụrụ Nelson mma, maka na ọ bụrụ eziokwu ọ kara ịgwa mmụọ bụ nne ya. Ọ datụrụ m asị, o doro m anya na nwata nwaanyị a fụrụ na ego dị n'ụlọ a, ọ chọrọ ka o were asị were jiri ime wee jide nwa m nwoke. Mbanụ, ọma mme mma egosi ife mma achụ ya chụpụ n'ụlọ kwa mụ na ya na-abụ ọ ya afọ ife mmemme ya ma ta ya tagbuo onye ahụ ka anyị na-ene n'anya. Ị nọ na-ezu ike tosikwu na abụ ka ị mara nsogbu anyị na-agabiga n'ime ụlọ. Onye nọ na biya ọrụ ka osisi ọnọdụ anọ na be mmadụ ọ gị ka anyị na-agabiga nwa Ịnụrụ na nwa gị nwoke tụbara nwaanyị ime, ka ihe ya eme? mmadụ ọ ya nwụrụ ya tupu ime n'ọkwa ọnụ ka anyị ejikwu oge m kpọrọ ya ka mụ na ya kpabeghị nkata oge nnata mụ na ya kpa nkata mmanụ ka mmiri si baa n'okwu ụgbọ ọ na-enwe ya na-achụ asị anụ ahụ afọ na nwaanyị zukwa n'ike na anyị ka isi ewu okwu ọdọrọmụtọ n'obi nwa onye batara nwa gị mee ihe ọjọọ ị ya abalị ya mba gbasịrị ya mba ike ime n'isi ya ị ga-abịa okwu ịyajụ nwa gị ịyanụ. Agwara m na ya kpabere nkata ọnụ nwokwu dị njụrụ anụ n'okwu m nke a etu a kọwara m ya kịta mbakwuru ya na rum ka mma maara na-akwe nna anyị makwa ihe ị ga-eme ọkwa ihe ị ga-eme mba ma ọ rụzie gịnị asịrị nwaanyị bọọlụ isi ụlọ na-achọ ọgụ mụnwa ka bata anụ ezubere m ike bọọlụ nwa ntụwara nwaanyị mmadụ ime ọsọ nwa mbụ onye izi tụwara mmadụ ime jezu ike na rum na m abịa akwadị ọkụ ibe ife anya amara m na ọ tụba mmadụ ime onwekwa onye jiri aka na ọnya tụbara osi eji m atụ agụ na agụ adịghị ngwa ụfọdụ osi aka agwụ ụfọdụ agwụ aka osisi ọ mgbe njuzie ya ọma ka o si gbogoro ya bụ agwụ ọrịtụkwa na ọgbajuo dọrọ ka ihe akpọghị nka otu anya afọ ụzọ ka ọ gịnị ka nwa chọrọ ime
O nwere eze ka ndị onye na-anya fụna ebe ndị eji n'ihu dịka ndị kpọta akpọta na anyị nọ ebe a ka mmarụ nke na-eme eme ife na-ajụ bụ onye bụ Linda. Nna m amara m onye a bụ afọ abụọ m ya mbụ. Kezi ka o si ebu na etụbara ibu onye ejibere anya fere n'ihi mmanụ Ihe nke ahụ na-agbagwoju m anya. Nke bụ eziokwu bụ na mbọsị mbụ m na-afụ nwa bụ mbọsị nwanne m nwaanyị were bata n'ụlọ a. Sọsọ ebe anya ifuru ya na mbụ ọzọzikwa nna anụ ozi ya anyị na-ajụ nkịta ọ na-ahụ onye nye mmadụ anya onye aha dị ime ma ọ na-agbazi n'ikuku. ọ gbakwara nyere etu isi ekwu mana nsogbu adịrọ ife m ewu na iji wee kpọpụta ebe juru oyi ka anyị kpaa ya mụnwa bụ nna m ndị mụ ife m ga-eme ịtụọrọ ụwa niile asị ịmatụrụ maazị ife m ji agwa ife a bụ ka ọ bụrụ na ịkpọ ya duo ya ụlọ ọ dabara onwe ịmakwa na nzukọ ọ bụ mba nọọ ịnụ ya anụ kedu ife a na-echekwa onye dịkwana ego ole anyị je merụ ndị befe ego nata ọmụrụ anyị ọkwado ife ji akpọ ka anyị ghara ịba n'ife ife bụ ezinụlọ a nna ịma afa m na-ewu na o nwere ka ọ dị. Nna m biko ihe nna ayọ gị bụ ka ị kwenye n'ihe a m na-ekwu maka na ọ bụ ya bụ eziokwu. Nwata nwa agbọghọ amaghị ọmụ ya afọ abụọ m ya mbụ ọ bụrụ m nwa tụwara ime Anọgo m mfe mgbe jee ike jee na mfe ime m ana m adị gaba sụmadị ọzọ aja ọ bụrụ na ọnwa anyị gbabata ka ori sasịwa na ya batara ebe a fụ ụlọ fụ nke a fụ na ya maazị ya wee ewo nne ya nụrụ m na mkpọtọ merụ ewere na n'igwe ewere m efe were bịa ma dobekwala m nke m owo anụ m n'ife ikelu na ọ gbagotere na edobere m nke m ma ya were ya nne ngwanụ ka ọ dị ma kpọchie gị ya nwa ọ gịnị oge ọbụla ime mọmị ị chọrọ ihe n'aka m ka ihe ị chọrọ kịta ị na-ekwu nnọọ ka ya sị na ịmalụsigo mụnwa bụ nwa gị nwaanyị ọfụma karịa ka m maala onwe m mana ọ bụrụ mụnwa ma gị ama m gị ka efe ị chọrọ nne onye chọrọ ịnụ m sị na ọ chọrọ idebe afọ m n'ụlọ anyị ebe a mana m si ya ka ọ chelụ ka m mee ka ndị mụrụ mmanụ tutu ọ bịaba. Onye chọrọ ịnụ gị ya bịabanụ ya bịaba mọmi biko chelụkwa eji m aka na mbibi ọ na-abịa ama m butela anyị nsogbu n'ime ụlọ maka na nsogbu anyị nọ n'ime ọgwụ wetara anyị. mọmi kọmọn eche m ka ichefugokwa m nke a chefuo gịnị mọmi obi gị nkwa ma nweta nsogbu ukwu ọbụla eziokwu nwaanyị malụ mma akọ nwaanyị ị na-etu m afa so otu anyị na-elekarị ofu nwoke fosi esi na ọya anụ gị izukwa n'ike oke mmezu ike I love you more biko ke ụdị ndị ọ na-alaiki iri ka anyị sieli ya mbọsị ọ ya abịa ndị alaiki iri bụ akwa asụrụ asụ ya na ofe nsala ikwere isigo nwanne m
Ya, obere oge kịta kwadobe wedin lebaghachi di Chineke mekezikwa nke bụ akwa asọrọ asọ. Di m udo dị o, udo dị. Asị m ka mụ na gị kwuo maka nwata nwa agbọghọ si na nwaanyị tụbara ya ime. Inesisi anya, ọ dịkwa ka eziokwu ka nwata nwaanyị a na-ekwu, maka afụrụ m foto o wetara ya na nwaanyị sị. Anyị jezie nke a na-akpọ DNA, ndị oyibo na-akpọ DNA. Ha sị na nwaanyị tụbara ya ime. Na-echekwanụ na ọ bụrụ na anyị emere ihe ọsịsọ, ọ ga-ebutere anyị ihe ihere, maka na afa gị na-eti eti n'obodo. O kwesịrị ka enwetara anyị ntụkpọ n'ezinụlọ. Mgbe sị na ọ bụrụ na ị ga-ekweta ka nwaanyị nụbazie na ya nọ. Ife i kwuru ghe anya oghe, ọ ga-anụ ya. Mụnwa na-akwado ụdị mfe i kwuru, ọ ga-anụ ya, maka na a na-agwa ntị ntị anụrụ, egbupụ isi ntị esoro ya gaba. Ọ ga-anụ ya, mana ofu ife na-enye m nsogbu m na-eche bụ maka nwa abụọ anabeghị, ka m na-eche ife anyị na ya ga-eje. Ọ na-adaba gịnị ọfụma, ọ na-adaba gịnị. Ọ anọkọta ofu ife esi ebe otu uke buru bịa. Ndị nsọ ahụ na ịfụ ahụ ya asaghị echerigodo bịa nọrọ ala. Okwe na-arụtego bịa nọrọ ala. ihe ọ na-achọ ịgwa m nọ ihe echere ka nsọ ahụ pụta. Ọbatago m abatago na mabatago na ọ nke anyị na-eji ime ga-eche. Ọ dị mkpa. Maka nke anyị chọrọ ịgwa sọrọ nke ị na-eji ime sọwadoro. Ya chọrọ ịgwa gị bụ maka nwata nwa agbọghọ Linda etụbara ime. Mọmi, nne m, ọ bụrụ m atụbara ime, ihe ị na-ekwu na ibi na oke isi wee kwuo were m iwe. Nwata nwaanyị asị na ọ bụ nwata. O nwere ihe nna gị chọrọ. Ọ dị mma, anyị si ka mụ na nne ya atụgo arụ. Ife a na-eri anyị nri na-arụ eri oge, tụchasịa arụ. Wee sị na ọ ka mma ka ife nụrụ nri racha ofe na ị ga-anụ nwa. Nna m maha anya asị asị, nna m esikwara asị. Mụnwa bụ na-esi ịnụ nwata nwaanyị ahụ. Okorobịa ji ntị ya hụrụ n'ihe Onye kpọrọ gị na nzukọ? Lucy! Lucy! Adam nọrọ ala. Gịnị mezi a na-agba ala? Kwuwere ife gbasara alụmdi na nwunye mụ na Nelson, biko
What is this? Isi gịnị? Keke was gịnị? Nobody is it open. Chelo ka ọ bịa. Kedu ọnụ ijuazi ime ka ọ gị? Adị m ime mana ọ bụrụ nke Nelson. Ekwuru m ekwu. Linda! Chelugodi. Ọzọ ajakwana. Obi chelugodi. Mana ejere mee DNA test. Asị na ọnya asị mgbe nwa nọ n'afọ. Ka ezi ka isi. Ka bụ eziokwu mana Linda, agwa m na ị na-achọ m. Achọbụrụ m ịma ma ị ga-eleta ndị agha nọ. o nwere ọrụ m nwetara gị. Ihe a bụ chek 500,000. 500,000? Ka ihe ị chọrọ ka m jiri ya mere gị? Anyị abịa ebe a mee DNA test. Achọrọ m ka ọ pụta pozitiv. Mana dọkịta, achọrọ m ka ihe a dịrị n'etiti mụ na gị. Achọrọ m ka ntị ọzọ na ya, biko. Ịma ihe m ga-eme? Amụkwana gị, ọ ya ka ndị wetere gị ọba. Ala ịma ka ọ bụrụ erite nwa gị. Maka na laịsensị m abịa steeti. Nwere nsogbu. Mana ka m bịa gbawa. Abụọ m na ya dinara. Ekwukwala m na ya dinara. Cynthia! Okay. Cynthia! Nnu unu ga ebe a. Ọkwa ifu nnu unu ga ebe a. Nwa agụ ụra mma ama gị. Nke afọrọ foto gị na ya na-abụ n'ụgbọ ọtọ n'elu bed. Ka isi ka nke asị.
bụ eziokwu ọpụtara ọpụtago ihe mere na mposi izi mụ na enyi m nwaanyị batara ebe a mbịa na-eche ebe niile ka ọ dị wee masị m ka m bụrụ otu onye n'ime ezinụlọ wee chọrọ ihe mmemme na nsọ nwa nwoke biko anyị sị ka anyị nọkọta ka anyị gbakọta ọnụ ka anyị sị gị biko gbaghara anyị n'ihe merụ oge gara aga ka anyị si wee kweta n'ihe nwata nwaanyị a kpọrọ onwe ya Linda kwuru gbasara gị ị na-agwakwa anyị ọ bụrụkwa m o emerọkwa m ya o mana anyị kwetara anyị jee duala nwaanyị ekwensu a ukwu biko nwa gbaghara anyị n'ụgwọ ebe ọzọ m na-ekwu na okoro amarokwu si na onye izi ekwuchara ya mgbe ọ ekwuchara ihe anyị ana m etinye nke m na-asị gbaghara ihe wutere nri nne na ị na-agwa ya anyị ekwere nke a kụziere anyị ife na-eme etu a ikwu anyị wetara n'akụ ọ bụghị nwaanyị bịa ka orisasịa kwubata na be m nna m nwanne m nsogbu adịrọ anụgo m ihe niile osita dị mma agbaghakwara m ihe bụ obi ụtọ m na mmiri ozuzo a niile zochara n'ezinụlọ a gbachaa okwu onwe ya maka obi ụtọ m ihe niile a mechara na ọdịnobi ya agwa nada o mechasịrị kwetezie na bịa ụmụ ya nwụ na ọkụ ebe nke a gosiri na anyị ga-ejiri mmanya nkịta n'ụwa wee metụkọta iko anyị ọnụ iji gosi ịfụnanya ka anyị kụkọ ya ịfụnanya zuru ezu